ntị n'ala nụrụ ikoro m danda ebe achọkọtakwanụ mma ekwu abịaba m ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzde bụ abalị 23 nke ọnwa asaa afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Godwin Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo nwoke dị na nwoke papa ebube Clara nwoke ọcha na ebe a nwaanyị ọma kelee ọha na eze Uche kpọbata m ọfụma. Oh, my bad. Igirigi ayamma ebelebe Clara Nwambise kelekwa nge asị m na ị ga-adị ka echi maka na echi anaghị agwụ onye na-ele gị anya ọdịda ga-eji ala zere mmiri maka na ọchụ nwa ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwee ngwa ọsọ ọkụ na-ere nwa awọ n'ala onye na-achụ onye na-enweghị ihe o mere ya na-eji aka akụnye n'ogbo Clara Nwambise ndụ gị yo ya ngwanụ the floor is yours. Thank you. Oh my God. No. Odogwu na radio ịgbalịala. Ịma ọmụ ugbu a unu eleyiwa accusation on me. Leyiwa allegation on me na mgbe eji m eme ka obi jọọ gị njọ na ị na-ejikarị obi iwe na-ekele ọha na eze ọkwa eme na nke obi dị gị sarịsarị. Ịgbalịala. All right. Ịgbalịala. Igbo ma na-ege ntị na ọbụla Chineke lolo otu unu mere asị m ụbọchị taa marụ nọ mma ndewo o wee bụrụ ya ịma ekpeela nge nkwa my word my bond okwu ahụ m kwuru oge ike m agbụ na-aghọta n'ụbọchị Satọde ma anyị gaa ojezuru obodo na ụmụ dibịa ebe ahụ ka m ga-anọnye gị ya bụ ofe nsala na akpụ ebe a ka m gaa n'iri ya ị nwere ike bụrụ ya laa yard mbanye m ya ebe a ya bụrụ na ihe nri na ebe ahụ eri ya ga-atọ gị buru ya laa yard nọrọ na yard gị rie ya Uche bụ ịga m ya n'ọfịs ebe a m richaa ya ma kparazi ume m ji aga ụmụ dibịa o nwere onye m ji azụ na ya n'akụkụ ebe ahụ o nwere onye nja o teele nọ na ngawara ụmụ dibịa look at you o teele m na Uche biko etikwela love portion nke na-asị n'ewere onye ọ dị egwu ka ọ dị Igbo bụrụ nzọmama ọzọ tupu anyị eme ka ị mara ya bụ isiokwu anyị ga-elebake n'anya n'ụtụtụ taa anyị chọrọ iji ogere a mee ka ị mara na ya bụ ihe omume anyị ji ewetara ọha na eze kwa ọnwa ọbụla bụ ihe omume anyị bụ ojezuru obodo nke ọnwa a ga-ada kpọmkwem n'obodo ụmụ dibịa dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo. ị bụrụ onye obodo ụmụ dibịa chebiri anyị n'ụbọchị Satọde nwanne echi ịma asị ọ na-abụ amawa atụ ike ya dị ka ọ dị fa mana imefe aka ga-ịhụ ya amawa atụ Satọde ya dị ka ọ dị fa mana ọ bụ nwanne echi ị bụrụ onye ụmụ dibịa chebiri anyị kpọmkwem na Comprehensive Secondary School ụmụ dibịa ebe ahụ ka ebelebe ga-anọ wee mee gịnị gbuo kpadokwa n'onwe unu nke ọma ihe awa amamaka biko ọbala ihe kpadokwa n'onwe unu gịnị nke ọma unu mebe ọkwa anya bụ ebe a ka unu mebọrọ anyị ama m na-aghọta ebe anyị na-aga amanụ m na unu ga-edeliva ten ekperere m anyị awụchaala chọwa ya bụ ojezuru obodo onye chọtara ya achọtala 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ha ga-ayịrị bịa n'ụlọ mgbasa ozi Eko FM n'ụbọchị Wenesde ikpeazụ nke ọnwa anyị nọ n'ime ya anyị agba ha ajụjụ ọnụ mee ha interview ha enwe ike kọwara ọha na eze ihe obodo ụmụ dibịa na-asọ na nke ha na-anabata ọwa eko na-eme ya ọwa eko ọ na-adịghị loud gị mara na ọ bụghị gịnị eko
n'ihi ya bụrụ onye obodo Ụmụdibịa dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo chebiri na anyị n'ụbọchị Satọde nwanne echi ọ ga-ereji ka ọ dị n'ụtụtụ a ịma asị mmiri gbọgere gbatara ka a na-eji esi ya okwu na-eke achịcha ka ọ dị ugbu a bụ Okwu Fubara bịara nnọọ lite ọrụ ndị Naijiria etiesi finally gịnị ka o kporo Fubara nọrọla n'ụbọchị ụnyaahụ dịka ọ na-ekwu okwu mee ka o doo ndị Naijiria anya na ọ laghachikwuru na Wike na agha dị n'etiti ya na Wike ebiele ọ sị war is over. Thank you. Na ọ laghachikwurula gịnị Wike na ọ ga-akwado onye ga-eji ọkọlọtọ otu pati APC azọkwa gọvanọ steeti Rivers bụ Kingsley Chinda na ọ ga-akwado onye isi ala Bola Tinubu ịchị ha nke ugbo abụọ na ka ọ dị ọ ghọọla part and parcel ọ ghọọla member of Rainbow Coalition nye ndị na-amaghị Rainbow Coalition na distract kwala m amakwala ma gị distract am this morning nye ndị na-amaghị Rainbow Coalition a na-ekwu okwu ya ọ Rainbow Coalition Wike. Thank you. Wike nọ n'isi ya Wike hiwere ọ ya na-akwa ụgbọ ya ọ wee gburugburu Wike ama m na-aghọta mana ka ọ dị Fubara apụtala mee ka o doo ọha na eze anya na ya ma abụrụla part and parcel na ya ma abụrụla a member of that Rainbow Coalition. Ndị mmadụ etie pardon Fubara gị nwa heo ndị supporters ya apụtasị with this comment imekere igbuola your political career. Anyị withdraw ya kwala no support anyị nwere ebe nọ ụfọdụ na-akpọ ya who is this woman talking? Onye ụjọ kedu mere iji bụrụ gọvanọ mmadụ akpanye gị uru ụkpara igbopụchara gị gaa jụrụ akpa ya mmịra ụkpara igbopụrụ tụm gị gaa ha akpa werekwa ụkpara ahụ mee gịnị ụra ya. Ụfọdụ ndị si no Fubara ihe i mere adaba ya adaba no ịgbalị ha na ọ daba ya adaba ịkara ikechiri mara na ya political career dị at stake ma ọ bụrụ ndị na-asụ ngịrị. Efiluru m na Fubara abịa lechaa ihe niile anya mara na gịnị vanity upon vanity, everything is vanity. Politics na your mate. Ọ dị egbo politics uche na your mate mana nwaanyị gị ga nọrọ n'ihu agha gị nwa ha ejiri gị zee mgbọ ha gbawakwara anya nwanne zekwara onwe gị maka echi ime ozugbo Fubara na-elite okwu ahụ ndị mmadụ sa ọnwụ n'ọnwụ n'uwe ha like Jonathan like Fubara n'ọnwụ ndị ijọ ọ dị ego Naija my country. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ a sị o nwere ihe dị njọ na mkpebi a Fubara nwere. Ị gaa na Facebook anyị ga-ahụ ebe ya bụ Fubara na ọ bụrụ igwe okwu microphone na-agwa ndị Naijiria okwu na ya nwa isonyere na Rainbow Coalition Wike na ya na Wike buzi ahụ ya ebule ma sị hapụ ime gịnị ili dike ya na Wike abụrụziela ụtụtụ na atọ. Ị gaa na Facebook ebepụtala ya ị ga-ahụ ya n'okpuru ede ya ebe ọ nọ oke ọmashet ya ọkwa ya ọgwụnụ gọvanọ ọ ga-eri ihe gụrụ ya ike gwara o nwere ihe dị njọ na mkpebi a Fubara nwere. O nwere ka nke a si gosi na Fubara bụ onye ụjọ. Ya bụrụ na ị nwere ọsịsọ ị ga-agbalị buli ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438 maọbụ gị gaa na Facebook anyị gawa na Facebook anyị akụkọ ndị anyị ga-adị na-akọrọ gị ị ga-adịkwa na-ahụ pictures and videos of it ama m na wata ọwa eko iruo na Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 maọbụ gị dee naanị Eco FM jiri capital letter dee na our Rainbow Party or Rainbow Coalition. President Ahmed Bola Tinubu is our president and is the one Vanguard
ga-adị. Gezie ntị. Aga m ekpochapụ unu niile n'otu ntabi anya ka onye isi ala mba Burkina Faso bụ Ibrahim Traore gbara ndị niile na-ama ya aka n'ihu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Obi Kpamkpaso tiketi ga-akụ afọ n'ala na steeti Kano ka Ganduje kwuru. Otu ụbọchị Kristen tiketi ga-enweta mmeri na ntụliaka elu onye isi ala Naịjirịa ka gọvanọ steeti Nasarawa bụ Abdullahi Sule kwuru. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ihe mere otu narị naira bụ 100 naira na narị naira bụ 200 naira ji wee kọọ ụkọ bụ maka na ejizi igwe ọlọrọ ọhụrụ eziga ego ugbu a, tinyere na ihe ha nwere ike ịzụtali bụ nchọnchọ ihe ka onye isi oche ụlọ ọba ego ala anyị bụ Olayemi Kadoso kwuru. Ụlọ ọrụ ndị uwe ojii ala anyị na-agba ndị nke mbụ na nrụrụ aka a na-eme n'ịkpụ ndị ọrụ ụgwọ ọnwa dịka otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka bụ ICPC gbara n'anwụ aha mmadụ dị 908 bụ ndị ọrụ na-eri ụgwọ a na-anaghị ahụ anya. Igirigi anyị ebigo ka Fubara kwuru dịka o kwupụtara nkwado ya nye Tinubu n'otu coalition Wike ama dịka Rainbow Coalition bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwoke ọwa atụfuola ndụ ya dịka ọ na-achọ ịzọpụta nwa ya nwaanyị danyere n'olulu mmiri wel na steeti Kano. Ndị gọvanọ ala Igbo ga-akwado Tinubu na ntụliaka elu afọ 2027 ka gọvanọ Ụzọdịmma kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mkpagbu a na-akpagbu ndị okpukperechi ụka Kraịst ọ bụ ugwu nye m ịkụrụ gị n'azụ n'agha ị na-ebuso ndị oyi ọha egwu terọrist ka Trump gwara onye isi ala Tinubu. Ụlọ ọrụ Dangote amalite ha na ire mmanụ ụgbọala nke ha n'ọnụ ego naira na-erezi 1 lita mmanụ ụgbọala nke ha n'ọnụ ego 1,000 naira, narị naira abụọ na naira 15, 1,215 naira maka 1 lita. Nwa Wike nke nwaanyị enwetala nzere digrii n'ihe ọmụmụ lọọ na mahadum dị na mba UK bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nwebeghị mgbe m rụrụ ọrụ dịka onye ngozi dị n'etiti ndị ntọrọ mmadụ n'ọchịchị etiti ma ọ bụ onye ngozi dị n'etiti ndị ntọrọ mmadụ na mmadụ nkịtị ka Ndume kwuru. O rejiela. E nwere ụdị okwu ị ga-ekwu. Okay. Ya adọpụta gị okwu n'ama. Enyowe gị enyowe. Nwere ụdị okwu ị ga-ekwu. Ịghọtala? Asị oke mba onye adị oke. Just like mgbe ị mepere ọnụ demand wakpo na ofe nsala. Echeghị ka mmadụ bịa kọwara na iwe onye agụrụ si nwere akpụ na ofe nsala jiri ọwa gị apology. Ekpesighị ka mmadụ bịa kọwara m sị agụrụ emekpaala gị ahụ. Ọ bụ ihe ya na Ndume na-azụ ahịa dịka isi wee kwuo nwere okwu mmadụ ga-ekwu akọwa ya maka na onye kwuo ekwu amara ka amamihe ya ha. Go on.
Uche, but ị chọrọ inye gị nye m sign, ana m akọta sign. What do you mean? Nye m sign. Ngwanụ nwa Wike nke nwaanyị nwetala nzere degree ihe ọmụmụ law. Okay. Na mahadum dị na mba UK. Ịhụ na ya ihe ha eji ekwu. Okay, lee n'uche. Akwa wetala nzere ugbu a na ebe meziri emezi. Ebe meziri emezi. Uche, mana common entrance nke elere na steeti Imo elere ya n'abalị. Elere ya n'abalị. Around 8 p.m. Aka nọkwa na-ele. Ụmụaka ka na-ele jiri ọkụ lantern jiri torch na-ele common entrance na steeti Imo. Ọ dị egwu ike agwụla ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute ime Igbo mụrụ nji atụ irisu atụrụ nyuru ala ga-ehu nguzo eme gịnị aka ya mma ya bụrụ ma atụrụ nyuru ala nguzo aka ya mma ndị ndu anyị nwere n'ala anyị bụ Naịjirịa ewerela obodo a metọọ ya na-efezi elu elu ị nweghị ike ịhụ ụmụ ha gụọ akwụkwọ n'obodo anyị bụ Naịjirịa ị nweghị ike ịhụ ụmụ ha gụọ akwụkwọ n'obodo anyị bụ Naịjirịa. Why? Insecurity. Why? Agụmakwụkwọ anyị alaala ha ya n'iyi and they know. ị nweghịkwana ike ịhụ ezinụlọ ha gaa n'ụlọ ọgwụ ndị e nwere n'ala anyị gaa nara ọgbụgbọ. Imagine onye na-esi nri ọ na-esi ere ọha na eze ọ naghị edetu ya ọnụ. Kedu ka ị ga-esi atrọst onye ahụ? Onye na-esi ere ọha na eze nri, onye mama put nri ahụ anaghị aba ya ọnụ, naghị etesti ya. Kedu ka ị ga-esi atrọst onye ahụ apụta na-asị gị trọst we are on it, we are on it, we are working on it, you know. Anyị agbanwee na anyị ewetala change. Uche, mmanụ nri mmadụ ga-ewere ihe chaga red tinye na ya ya shake ya ya were ya wee ga na nke a na-ihe a ebupụtakwa ndị mmadụ na-azụ. Ọ dị egwu ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute. Ama m na-agwata isi na ịtụtegharịala ụlọ akwụkwọ kpọrọ nwa gị kpọga ebe ahụ. Thank you. Isi na ịtụtegharịala ụlọ akwụkwọ kpọrọ nwa gị ma egene kpọga ebe ahụ. Isi na iwetala nchekwa tara ọchịchị, bring back your children, your family, ka ha gawa akwụkwọ n'ala anyị bụ Naịjirịa. Free ụta ihe agagharị ha nwa ga-akwa otu ahụ. Ha nwa gagharị otu ahụ ka anyị trọst wa gị. Ama na agwata ebe anyị na-aga wee bụrụ ya ike agwụla nwanne. Ka ọ dị gọvanọ steeti Imo Ọnwa Oyoko Sinetọ Hope Uzodimma apụtala kwuo na ndị gọvanọ ala Igbo na ha ga-akwado Tinubu na ntụliaka elu afọ 2027. Ịgụrụ ya bụ akụkọ na-agbada gị na-ahụ ihe mere Uzodimma ji wee kwuo nke a. Ọ sị na ihe agba n'aka eji ya enyo ele ya na ọrụ ọchịchị etiti na-arụ n'ala Igbo bụ ihe mere ndị gọvanọ ise enwere n'ala Igbo ji wee kpebie na ọ bụ Tinubu ka ha ga-akwado na ntụliaka elu afọ 2027. On your mandate we shall stand. Mandate a ka anyị kwuo. Mandate a ka anyị ka kwuo. Ama mmela agbata ebe anyị na-aga ka ọ dị ụlọ ọrụ ndị uwe ojii ala anyị na-agba ndị nke mbụ. Gezie ntị nke ọma. Ụlọ ọrụ ndị uwe ojii ala anyị na-agba ndị nke mbụ na nrụrụ aka a na-eme n'ịkwụ ndị ọrụ ụgwọ dịka otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka bụ ICPC bịara n'ọgba na-aṅụ aha mmadụ dị 908 people bụ ndị ọrụ na-eri ụgwọ ọnwa na-anaghị eme gịnị abịa ọrụ ghost workers ndị na-eri ụgwọ ọnwa ikekwe ha rita igo ha ikekwe ha resign igo ọtụtụ n'ime ha nwere ike nwanne ha nọ n'ọkwa ya bịa were aha tige o ama m na-agwata ebe anyị na-aga aha ka nkụ Uche nke a bụ nkịta ịtọkpụkpọ anya wara ya n'olu. Polisi na-agba ndị nke mbụ na nrụrụ aka. Ọ dị ego ike gwọrọ o wee bụrụ ya ka ọ dịla anyị na akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị. Ndị agha ala anyị egbochiela ntọrọ achọrọ ịtọrọ ọtụtụ ndị mmadụ. Zọpụta mmadụ 27 atọrọ na steeti Sokoto nakwa na steeti Zamfara bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Peter Obi kwamkwaso tiketi anwụọ na tupu arọwa nrọ ya. It is dead on arrival ka Ganduje kwuru.
ego atụmatụ mkpata na mmefu nke afọ 2026 bụ 2026 budget ọchịchị Tinubu n'ime nrụrụ aka bụzi ụtụtụ na atụ ha abụọ bụzi otu ihe ahụ ka Timi Frank kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwoke ọwụ anwụọla n'otu ụlọ oriri na nkwari ọwụ dị na steeti Jigawa dịka ya na ọyị ya nwaanyị dị afọ 20 20 years banyechara n'ime ụlọ oriri na nkwari ahụ. Igirigi Fubara egbuola karịa ya na ndọrọndọrọ ọchịchị ka ndị na-akwado Fubara kwuru dịka ha bịara chọpụta na Fubara esonyere ha na ndị otu Wike. Gọvanọ steeti Zamfara bụ Dawuda Lawal akpọrọ ha n'osote ya bụ Mani Mumuni dịka onye ga-abụkwa osote ya na ntụliaka elu afọ 2027 bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị opozishọn enwere na Naịjirịa enweghị aka ọrụ umengwụ juru ha ahụ ka onye enyemaka Tinubu bụ Buhari kwuru. Makinde ga-emeri Tinubu na ntụliaka elu afọ 2027 ka otu pati APM kwuru bụ akụkọ na-adị igirigi n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị Boko Haram na-atọrọzi ụmụaka na-enyezi ha ọzụzụ dịka egbuchara ọtụtụ n'ime ha ka ụlọ ọrụ onye isi ala kwuru. Enweghị nchekwa ga-emecha bụrụ akụkọ mgbe ochie n'ala anyị bụ Naịjirịa ka akpabi okporo. Kemgbe ọ ga-awụ biko Mgbe ọbụla ga-emecha. Uche ihe a ka gwara mgbe ihe a ime ebe a na-eshipụta mmanụ ụgbọala n'ala anyị dị anọ na-enwe nke rụrụ ọrụ taa ka onye abịa mgbe asara ike alejedi ya sị don't worry small time onye ọzọ dị ticha si akpabie mgbe ya sịkwa small time nyetụ night time a ka anyị nọgide ha anọ ugbu a nọgburu iriri ma enwe nke otu ka rụrụ ọrụ oge na-aga. Ịma o nwere okwu nne m gwara m mgbe ndị ịma asị onye ihe na-agaziere ya nwa nwe mba onye ahụ dị mma ọma ihe onye ibi na-akpụkpa ọwụ onye ibi na-ebe akwa onye ahụ dị mma sị na a na-eme gịnị a na-ebechi ya ntị ka ọ dị onye enyemaka Tinubu bụ Buhari apụtala kwuo na ndị opozishọn enweghị aka ọrụ na ha bụ gịnị ndị umengwụ eme ihe mere o ji kwuo ya maka na ọ dị n'ọchịchị mere gịnị ọchịchị dị ugbu a amami na-aghọta ebe anyị na-aga ndị ọzọ dịzi gịnị lezi ime onye mee kea ya ahụtawa ndị ọzọ dịka onye mere gịnị onye dị lezi. Otu nwoke ọwa anwụọla n'otu ụlọ oriri na nkwari ọwụ dị na steeti Jigawa dịka ya na ọyịya nwaanyị dị afọ 20 20 years ahụchara ya na ọyịya nwaanyị ahụ ka ha banyere n'ime ụlọ oriri na nkwari. Ọyịya nwaanyị ahụ agbapụta ahụ izi nke nwoke ahụ ya bụrụzie na nke nwoke ahụ ayọọla n'elu akwa ndina. Ka ihe ọ ga-akọrọ chi ya ma o rute uche uche makwa na enwere ka ọ dị o nwere ike ịgwara nwunye gị ka ị gaa mitin ama m na-aghọta ahụzi ozu gị na ụlọ oriri na nkwari uche ama m ghọtara ebe m na-eje obere ụmụaka ndị ahụ na-agbazere zere m a na-adanye gị hada dipa lekwa ya o ọ dị ego eji m n'aka na o nwere n'aka isikwa n'akụkọ ọkwa Abacha ka ọ gịnị a sị na ọhịa obi kpuchiri ya nga ọ nọkwa ọ dị active on duty obi akwụchie ike gboro ka ọ dị ga nduje apụtala kwuo na Peter Obi kwa mkpaso tiketi anwụọna tupu arụwa nrọ ya na ọ dị dead on arrival. Amami na-aghọta dị ego ike agwụla ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Punch gezie ntị. Obi na-akpa mkpaso enweghị ihe ọ ga-ewe inweta mmeri na ntụliaka elu onye isi ala afọ 2027 ka Ganduje kwuru
bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Pọnchị. Na ya bụ otu akwụkwọ akụkọ Pọnchị ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọchịchị m na-agba mbọ ịtụtegharị ụlọ ọrụ ebe a na-arụpụta akwa ete ka gọvanọ steeti Abịa bụ Alex Oti kwuru. Enweghị m mmasị iso azọ ọkwa onye isi ala Naịjirịa ka Fashola kwuru. Ahụ na-ama Tinubu jijiji n'ihi aha Makinde na-ada ụda ka otu pati APM kwuru. Ịma ya bụ pati bịara na nso nso apụta na-ekwu na kemgbe Makinde aha ya bidoro dawa ụda, otu a ka ahụ na-ama Tinubu, ụjọ na-atọ ya, ya na-aga oyi oyi. Ndị APC ga-agwa gị sị na ọwụ ihe niile ka anyị ga-enye attention. APC ga-asị gị nwanne ka anyị lekwasị anya ịbụ na-aghọta. O wee bụrụ ya ike agwụla. Gọvanọ steeti Abịa bụ Alex Oti apụtala kwuo na ọchịchị ya na-agba mbọ ịtụtegharị ụlọ ọrụ ebe a na-arụpụta akwa ete bụkwa na akwa eji wee mara ndị steeti Abịa. Amamme na-aghọta. O wee na-arịọ nwunye onye isi ala Tinubu bụ Oluremi Tinubu si ya biko bịa kene ka ha abụọ nwee ike gbakọta aka tụtegharịa ya bụ ụlọ ọrụ ma mee ya ka ọ bụrụ tantam. Ka ọ dị mma dị sarịsarị. Nice one. Ịma ihe ahụ ihe eji mara ndị steeti Abịa. Ọ chụtagharịa ya ọ dịkwa mma, ọ ga-abụkwa na omenala ha chụtagharịa ala ya. Ka atụtegharịa more employment. Atụtegharịa ya ọ ga-emekwa Abịa lọghachie na ya bụ ọnọdụ mbe na-anọbụ eme gịnị azụ Ogbuefi. Mgbe ọbụla ịnụtara aha steeti Abịa, check very well. Ihe na-esochi ya azụ bụ gịnị? Akụkọ ọma, good news. Ma a na-ahụrụ ya ụzọ, ya bụrụ na eme na nke a, ma a na-emeghị nke a, ya bụrụ na eme na gịnị nke a. Otu a ka o kwesịrị ịdị. O wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị. Ya bụrụ ma anyị lọghachi anya elebakwa ya anya bụ isiokwu ya gbadoro ụkwụ n'okwu ahụ Fubara kwuru na ọ laghachikwurula Wike na ya dị n'etiti ya na Wike ebiela. Anyị wee na-ajụ gị sị, o nwere ihe dị njọ na mkpebi a Fubara nwere? O nwere ka nke a si gosi na Fubara bụ onye ụjọ? Zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze, anyị arazie ya ka ọ dị dadarara. Nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Supporting our Rainbow Party, our Rainbow Coalition. President Ahmed Bola Tinubu is our president and is the one we are supporting. Okechinda is the governorship candidate that I am supporting. And anybody who believes in me will support. And every candidate who have made peace in the state. And we have a total. And I am supporting our Rainbow Party, our Rainbow Coalition. President Ahmed Bola Tinubu is our president and is the one we are supporting. Okechinda is the governorship candidate that I am supporting. And anybody who believes in me will support. And every candidate who have made peace in the state. And we have a total. And I am supporting our Rainbow Party, our Rainbow Coalition. President Ahmed Bola Tinubu is our president and is the one we are supporting. Okechinda is the governorship candidate that I am supporting. And anybody who believes in me will support. And every candidate who have made peace in the state. And we have a total. And I am supporting our Rainbow Party, our Rainbow Coalition. President Ahmed Bola Tinubu is our president and is the one we are supporting. Okechinda is the governorship candidate that I am supporting. And anybody who believes in me will support. And every candidate who have made peace in the state. And we have a total. And I am supporting our Rainbow Party, our Rainbow Coalition.
President Ahmed Bola Tinubu is our president and is the one we are supporting.
nwụrụ n'abalị 9 nke ọnwa Mee gara aga. Mgbalezie ka esi hazie usoro olili ozu ya n'ụbọchị So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial.
Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. Zero 0911 20,000 tutu maọbụkwanụ 0707 454 1014. Kpọbata tinye ọnụ n'okwu ịbọọla chie. Uchenna Nwagod. Ụtụtụ ọma, mmadụ ka a na-arịa. Mmadụ ka na ịbọọla chi. Anyị dị mma. Ya dịrị na ma nna m voice ọnọdụ mma. Chief mmadụ ka na-enye ha wan. Okay. Esi m ụmụ akụkọ edebe kwemiri na-akpọ. Nye ndị a na ndị emega ma n'ụwa dị mma ebe niile ma ebe niile awụ mmadụ. Ọwụnụ mmadụ. Ịhụnụgba na mmadụ ka a na-arịa. Ihe nwere ụgbara ama mma ọgwụkwa nwoke. Ama mma ọgwụkwa nwoke. Wike chigide ọchịchịcha rituo. Onweghị distọbụ ya. Ya bata na nke ị na-edistọbụ ya. Ya na enwe na problem. Enye suspension 6 months. Yeah, they are elected governor. Only to report to the Torah president. I gave a suspension for 6 months. Yeah, and a chap in a week about yeah, Ruba. But yeah, Ruba, yeah, that's your house. That's an idea. A little mission and a mission. A little dream mission. A little dream mission. That's an mission. They won't achieve on another number. They won't achieve on another number. They were. Yeah. And the week about your job. Ya gaziri gị ịbọọla chi. Ị ka nọ ya? Ụtụtụ ọma dị na nwunye kacha dị na nwunye ndị ọzọ ma na steeti Imo. Injinia ndewo.
Hello, to the American. Anyị dị mma no? And now, out of Hoge, Uchi Lana, Imoga, I want Africa. Ya will not do that mentality, na man gun of the North or churches in war. Fubara in history of River State, na Fubara Walla, Oga governor, Oga former governor. Oga had a pan Paul, no while. Oga had a pan, Oga had only. And don't him do Tajikarama, and where pressure on your one to Kudocha. Okay, my memory here, probably may have a could do wicked ya. And I want I got no getting that. Okay, ekano ya? Cherekene ka njukene ga ajụjụ ya bụrụ wike oge ememu nka. Mmadụ niile ahụ ofu. Okay. Mmadụ niile ahụ ofu. Enwe ndị follow part of a peace. Don wike chia. Atọ no echepụta no Fubara chọ na River State don wike chia. Ndewo ya gazie. Uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya. Ngozi Chukwuka Okorie ọsọ uche na Clara ụtụtụ ọma ọsị Fubara na always suspect. Ike gwara anyanwụ Caroline Chinwe ọsị hụrụ obodo anyị na ihe obodo anyị hụtara onwe anyị n'ime ya. If you cannot win them, you join them. Na Fubara ọfọ filela righteousness. Ọ dị egbe. Ebiela chie. Hello? Ụtụtụ ọma. Ekelele m. Odogwu. Gaa n'ihu. Uchenna Clever Godwill Ọnụaha versus Clara. Ndewo. Onye gị na ya na-ekwu ma ihe. Uso. Okwu akpụ n'ọnụ. Lenu akpa Wike Fubara wụ the executive governor of River State ọkwa ya. Ihe ọnụ mere na ele oshi ataga. Na ihe ka aja aja. Ewe egwu nne na-eji agụ ọ daga aja mbele. Ịghọtala ọ jara mma mmadụ kpọọ peg ga-akpọ peg n'oshi ike nga anyị nọ ịghọtala ọwụhụ gị na ọgawa ma jijijiji ịghọtala so ihe ahụ Fubara mere na anyị o rele politiko ihe ya pụta ebe m na-aga achọghị ịga dipa ihe ahụ mere o kwesịrị ime ya o kwesịrị ịkpọ mpiri nụrụ ka a mara mbe na-abụ ke kara aka ịghọtala so ihe ahụ o mere na ọ daala mba ọ na-akwadogo ụjọ ya gaziere gị no Justice onye kachi ekpuwa ọ sị onwe ihe dị njọ dị na ya o mekpe elu ma ala na Wike wekwa bọọsụ ya n'ihi ya nwee ịgaghachi ebe bọọsụ ya dịwekwa the best na however na onweghị option ọzọ onweghị ihe ọzọ ọ ga-eme ha maka na masta ya humblụrụ ya maka idina ya second term ticket ya gazie uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm ịbịa nnọọ nabatakwa ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị hapụkwa akara redio gị na 100.7 ebe ọ na-eke eko ọrụ dị iche iche mana onwe ha nke gara aga ị ga-apala nwa eze So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial.
Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial.